Otito dịrị Jesu. Anyị na-eketara oke na Damasị a na-achụ mana sọ ndị Katọlik n'ọlụkwa klasị ha kụzi ụgwọ ya na Jesu. The massive progress is for benefit of us all. Well,
nye ndụ na ahụ isi ike. Mekwazi ka ọ kwụdosi ike n'okwukwe nke ọ nọ n'ime ya. Ekwela ka ọ gagharịrị. Nna biko, ana m arịọkwasị gị maka na ọ bụ mmasị gị na nna m anọghị n'ụbọchị taa. Mgbe na-asị na-arịọ gị, ọ bụrụ na o nwere atụtụ njọ nke na-enweghị ka ọ bụghị ego, biko nna, were aja misa nke m chụrụ n'ụbọchị nke taa, ọ baghara ya ka ọ ghọta ya site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jide ihe gọzie Nna na Nwa na Mmụọ Nsọ. All the time, and that is St. Andrew, of your face in our now. Oh, when they are in the especially body, one sign of body. You wear a choice.
Ọ ga-adịla mma na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jizọs igwe. Jizọs onye eze. Take time for Christ, na mbụ anyị na-ekele Chineke onye ọ bụsịla mmasị a ga-eji gbakọọ n'ụtụtụ a na jamasị ihe ekene a nke nwanne anyị Fada Valentine Madụbugwu chọrọ. Anyị na-ekpete Chineke ekene n'otu aka afọ na jamasị nke Kevin anyị efuna chụkwalụ as a Joseph the worker. Ọ ga-adịla n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche na-ekelekwa the two priests na ha kwesịrị nwegide ndidi wee ruo taa. O nwere mgbe ụlọ dịka ụwa ya emebi that he endured and now we are reaping the fruit. So we thank God for you, for that resilience, for that steadfastness, for that commitment, for that dedication. Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. My dear brothers and sisters, onye ndidi na-eme gịnị na-eri azụ. Ọ gbajuo n'ọrụ nwee ndidi tụkwasị obi na Chineke. God knows the best and his best is final. So that's how I'm going to live it now. Aga m ekele ndị fara niile n'afa gị ka m ga-ekele ndị fara niile, especially mmụọ ji ekwu na-achọ m okwu ebe a. A na-ekele ndị isi mmụọ ji na ndị fara niile n'ọyọ. Biko aga m ekele unu, ọ ya adịrị m n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Fada bara ya Chukwu, ọ kụrụ akụ gbaa agba zọọ azọ, ọ ga-adị mmadụ na-abụ a yesterday. Anyị na-ekele unu, biko jide na anyị the studio ozi, ọ ga-adịrị unu mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-ekele ndị dike na ndị dikiri ndị ọzọ. Anyị na-ekelekwa the Reverend Sulabasi n'akụkụ, na-ekele ndị sista niile. Anyị na-ekele ndị brọda, na-ekele ndị sista niile, na-ekele katis na ndị niile gbara odibo n'ọta. Chineke gọzie nchekwaba site na Kristo onye nwe anyị. Anyị na-ekele ndị gụrụ anyị ọgụrụ leaders, the church warriors. Anyị na-ekelekwa ndị kwaya n'ọyọ, all the combined choir. Chineke gọzie nchekwaba site na Kristo onye nwe anyị. Udo dịrị unu. Ụba nke ọzọ anyị na-ekele our PG, Chief Ichie Ugonna, the PG. Ọ ga-adị mma ka ijiri aga ekelela anyị obi all the cabinet members na ndị ichie niile, ndị nze na ọzọ niile. Chineke gọzie nchekwaba site na Kristo onye nwe anyị. Anyị na-ekele ndị nna, ndị nne, ndị ntorobịa, ụmụntakịrị nwere oriri yesterday. Ọrụ unu batara ebe n'oge onye ọbụla kọmpand anyị ka ebe a na-agba ọsọ, because na the whole diocese, children the whole diocese converged ebe a with bishop yesterday. That's why you didn't see me in our mama yesterday. There's no way because it's here, I have to live here. Other person. So all the guys, all the 14 dinaries not here. And you know each generally where their parish is really here. All the 3 regions not here yesterday from morning till almost 5 o'clock. Bishop Wehawa. And I thank God at the end of it all, I had the host, Balaka. I had the host, Maketoke. Ada dinari na match pass ba first. Kona ya ga dido. So I was first, ada dinari we take 150,000 into first. Oh yes, manofa all for the dinari, all for the parish. Mani no ba den pani en to iku na mo to to abobikoni. Tupu agbasa ma sia. O mo onye yele onyinye dị iche yesterday. Kenye dị ni onyinye a. O ga-enyere anyị aka n'ihe anyị na-eme na ndụ. Mgbe a na-agba ọsọ a na-akpọ filling the basket, iwetie na basket, ọ ga biskit. The soldier nke atakwara ya, ị na-eweta echi na basket, isi jeje yi buru ya gbapụ ọsọ. So etijejeje enye onye isi na nwebere nwa nwatakịrị akọ ụmụazị, ọ
all the kindergarten. Onye isi tichere nke ebuzie ya gbagidezi oge orugere ebe obodo wee na-ada. Ka ọ naziri ada ndị ọzọ niile gbafee ihe enwezie first, nwee second, nwee third. Onwe ezigbo ọgbata. Bishop wee sịrị nsogbu adịrọ na ya ghọtara ihe mere mana nsogbu adịrọ. Onye gba first tinye position ya, onye gba second tinye position ya, onye gba third tinye position ya, mana this little girl kwesịrị ịgba first n'onye ọka ibe. Una ghọta ebe mgbede. Because for the fact that o ruru ọ daga ada ọ gbasara dị na ya na-ebe aka mana ọ daa ada tụruo ozugbo bukwe ihe gbagidekwe na-achụ ha mana ọ gbaa dị first. So onye gba first enyere onyinye first, onye gba second enyere onyinye second, onye gba third enyere onyinye third. Then this is girl Bishop wee sị na a ga-enyekwu onyinye onye gba first. So onye gba first yesterday was 50,000. Enyefere 50,000 right? So when you get medal, nwatakịrị dị gold medalist okonye na-enwe aṅụrị na-agbanye na ọ dara ada. So ụmụnne na kisi ọ bụrụ ebe onye dagachi egbaturu na ala ụlọ. In every circumstance situation, continue to struggle, continue to beg. I want to tell you the same thing. Ihe ji egwara ihe a ịmara ụlọ anọrọ nsọ ọmụ na ya nọ. Mgbe ọ ga-emecha ihe ebe ka osiri ike isi ya obi ewasị fara si ada ọwụwọrị. God side the best. Oche nwa n'ọkara nwa na. So n'onye dị na ya, ịgara ihe ụka, ihe ọ na-enwe wee ndidi na-eche oge nke Chineke na gịnị ka mma. Oge Chineke anyị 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 ka mma. Thank you very much. I want to round it up. Chineke goziwu Chekwabu Sarah Kristo onye nwanyị. Ndị onyonyo ekele m unu. Very good. Ọ bụrụ na anyị gbasara biko jeje Adazi Central Community adịghị reception today. Ihe ọbịa mee Thanksgiving. Maka na m chọrọ ka ndị niile natalụ maka mmemme a were ego ha na. No, I'm not laughing. I'm not kidding you. Ndị niile natara ma ndị si ewe nata ma ndị fada si nata ma ndị brọda si ewe nata. I don't want you to go with your money. Ihe a ga-eme agbasa akịta unu niile so na-egawa n'ụmụ Chime hall. Unu ruo n'ụmụ Chime hall, unu enye ego unu kwesịrị inye, unu ejidere ya na. Unu enye ndị na-ụmụ Chime hall, isi enyi nwa ọṅụ nawa, mana unu ejidere ego ahụ na. Then mgbe anyị the same thing fada anyị ekwune, agbasa ọ ga-eje na be nna ya, ana ọ na be nna ndị na-ejitere enyekwu onyinye ya eju ya na. Then, but I for reception, I got one big idea, no problem. But today, after reception, Central Community, Oporia, he had an object, which Father Nana kindly, Chief Father Nijabode, Father Michael Okeke, Ochi Father Nijabode, now December and up to now. No, October last year and up to now, another day. So, because here the legislation they can make a high on then I know you should have been Father Michael Okeke, Father Valentine, and Father Kevin and David, we all going to be received at the same time. So many are kissing. Should I go to the Chapamuru? Baziamuru, grown up, Masera Kiss on your wine. Who put it in Yama can put it in Yama and I did not start on your wine. Udo de lolo. Ndị mmadụ na-ekele gị. Nke eji mfado enwe ntutu. Nwanne ya. Ọgwọ onye adasi na mụtara ya. Unu mara amara. Ya na nwanne m nwaanyị mụrụ ya. Iya na-egburu n'ikpere. Ekwu igburu n'ụtụtụ. Ana m ekele ndị agazi daalụ nụ. Be anyị na ha achake. Unu emekakwu
etubu nụrụ ebere anyị mmiri ya mara nnukwu na-abịa maasị mana ọ dịka emeka kịta ọgbapụ n'anya olu mana mmụọ na ọpụrụghị na ha mere na-arụzi ọkpa o nwere fada asị m isekpuru ana isi ara m na-arụ ọkpa n'ọpụreshọn nke ọsọ ya mana o nwere ndị bụ na-amịrị ọpụreshọn nwụrụ anwụ onwere onye ama anwụrụ anwụ ndị agazi na-agbakwanụ mbọ were chie fada na-atọ na nke ndị Holy Ghost. Ana m ekele unu, Chukwu gọzie unu. Ndị na-elu fada Val nwata na-achọ mkpughe, ndị na-eri aka ọ ga na-akado n'ụlọ maazị na-echeta unu, ọ ya adịrị unu mma, ọ ya adịrị unu mma. Ndị adazi jisi n'ike mgbe unu kwadogara maka nke ọzọ. Ọ bụrụ na papa akpọrọbeghị m nwetakwa onye ya ebute m dịkwa mma maka ayọ draiva m hapụgoro ka m leta aja o wee si n'Igbo bịa Igbo ukwu wee pụtawa n'ụtụtụ a emechaa kịta kwara na nwa nkuzi abụọ n'isi ụfọdụ spes ndị ebu ndị eyi ebe a were ọzọ ebunakwa m Igbo ka draiva wee ji ya azụ na bie na n'Igbo agha Patrik Obu kama ọ naghị egbu mmadụ mana agha ya wuo ndị anaghị ụlọ na-egbudi egwu na daalụ ndị kwaya unu anwata ndị gụrụ ihe ọgụgụ ọ dịka onye nke ọzọ wee onye Yoruba onye ka o ji wee bịa n'oyibo ọdịghọ nke onye Igbo ndị gụrụ ya ikelere unu ọ ya dịrị unu mma n'ụwa n'ụwa ọzọ ọ ya dịkwara unu mma site na Kristi nke nwanyị nwoke ịnọ n'ihe kwuru Chukwu ejere jezie ya ike etu ahụ na-eme etu o si wee kwu mmanụ ya nwoke ya na fada ọfishali aga mmanụ deti mana n'arọ na-abịa ọ bụrụ na papa akpọrọkwana m emeghị nke otu jubileti ji fada so oge bụrụ na ndị 49 years tọrọ na fada so na anawana m onye ejisi ike ọ dị mma udo dịrị unu Andrew dị asọ Otito dịrị Jesu Kristi. Mmadụ ekwuzi oge maka na parish priest ekenechago ndị mmadụ mana n'ụzọ pụrụ iche ka m ji ekene ndị fada ndị niile nọ ebe a biko ka ọ ghara ịbụ na mụ ekenere unu etinyere m ọnụ na nke parish priest kene wee na-ekenekwazi unu si na ọ ga-adịrị unu niile mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ugo buzuo mmụọ ikpere m dịkwana aka oyibo dị aka mbịa bụrụ na-ekene ndị sista n'ụzọ pụrụ iche. Abịara m ebe a wee kwụ sista Rafael Teres just ka m kwuo obere okwu maka sista Rafael Teres. Sista Rafael Teres mgbe m na-agụ akwụkwọ na Igbo arịa m ọ nọ obi na Agụget na kọmuniti dị na Rosa Mistika wee na-eje akwụkwọ na Igbo arịa m. Ọ kụziri anyị French. Oge niile m na-achọ ịnata ụlọ m ụbọchị ụfọdụ m ga-esi n'ụlọ jee akwụkwọ sista akpọ m asị m na m aga eso ha ma ọ bụ na m aga anata ụlọ. Ọ na-enyekwa m anya dịka nne n'ụlọ akwụkwọ na Igbo arịa m wee gụgide ebe ahụ gụchakwa. Sista wee rụgide ọrụ wee ruo prọfesọship ọ prọfesọ ka ọrụ mana ọ retayago
o wee dị m surprise na o suru ala wee chọrọ m bịawa ebe a n'afọ na-abụọ gara aga mgbe ọ dị ka o si wee dị sista wee chọrọ m bịaruo n'awa ọmamma ọfụrọ m ọsị ọkwa mba ka ezi na m afụrọ gị nse don't worry na oge nke Chukwu ma gịnị ka mma. Sista biko ana m ekele gị biko ọ bụrụ na ị naba uru a kenere m ndị uru ala kọmuniti ịkpụkpọ sista Nora kenekwuoro m ya ọfụma biko daalụ na sista Val Maria nọn na ndị sista ndị ọzọ niile ọ ga-adịru m niile mana aha Jizọs Kraịst onye nwe anyị. Na-ekele ndị kwaya ndị regional kwaya na ebe a ndị angelic kwaya na ebe a ọ nwekwa choral group nọkwa ebe a nke nwanne m nwoke Eloka Chukwuma na-achịkọbakwa. Na-ekele ndị nkwa grupu ndị nke si adazi anyị wee bịa ndị nne m ochie ikpere m dịkwa n'ala nnọọ. Ana m ekelezi mmadụ niile ndị seminarị ndị bịa na be m n'abalị wee zọọ ụkwụ n'anị nna m nọ n'iyi wee maa na mmadụ batara azọsasị ya mbara ezi. Ana m asị na ọ ga-adịrị unu mgbe ebe m nọ n'ụbọchị taa unu ga-anọkwazi ya mmadụ niile n'ebe a ọ ga-adịrị unu niile mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Others screaming. Others screaming. Others screaming. All room working. All room working. Ikefu. Jọpọ Ezeka. CN. Unu ekele na mbụ fada ekelechara. Mana ka ife si wee bata mkpụrụ bụ n'aka Fada Valentine mmadụ. Can somebody clap for Jesus? Nyabia na mbolo wee ncha ya secret ngwa ka anyị debe sọnsọ mmiri wee dọrọ wee sie na seminarị wee gbagba ọsa omecha si osogide kwa mụ wee chie fada asking God by next month I'll be marking 5 years in praise you. But that is costing of you. Can somebody clap for Jesus? About this also, may we know that you give a joyful under the child, senior seminary, who give me 76 years, and my brother, the one that took us, is celebrating his own birthday today. Others, can we do something for Jesus? And no one can take another. So when we say the ready obey the no blood to be busy. As another group, God bless you. God bless others. But we need to others. All our people not have to be now Lagos, more privilege. Can't say about the more for others now. Because others say no others responsibility because others have when they are tough. So you can say now you can PGI as an order to be. You want to in the car. I don't want to show. I don't show. Now that's our back off now. Mark said for 2 eyes. They say they for to see. Was on my tata. I have a but twice the more festival. They may call you extra for the come now to my brother, Father, you don't have that. He said, my brother, because usually I don't have the time of man, the don't have east or west. But all the way you when you want another, Father, the doctor, Father, I want all the doctor is a good share. What do you do? The snare is yesterday. But all the people are so you know I don't have us. Because you know I didn't die. So you know it's mercy. And the call is good. Oh no, I don't have. But I know, oh Lord, not on my east. Next time, I'm not going to say I know. Kitty, oh chicken, don't name off my. It's just a moment in the road. Which is how. So we be about everybody matters. See the call of Hoffman. Call the body like one hour.
Sra Kristo yɛmwae. Sra Kristo yɛmwae. Because I'm not much of a for that general one. I mean, to know you or the person or not a bacha. To believe you know. Cameraman, snap now. Give.
Come and take it. Way house.